Chineke anyị na-ebute ụmụ nwoke anyị n'ihu gị, ụmụ nwoke Igbo chọọchị, ndị bụ nna, ndị bụ oke nkume jiri ezinụlọ, nna nke pụrụ ime ihe niile. Ịgwala anyị niile okwu site n'okwu nsọ gị. Ịgwala anyị niile okwu site n'ihe egwuregwu ụmụnne anyị. Chineke, ma o nwee ihe ọzọ anyị ga-ala taa, ka anyị niile leba dịka ndị bụ nna, ka ha were ịhụnanya n'anya karịchaa ịhụnanya n'anya Chineke karịa otu anyị nwere ike iji aghọta. Anyị na-agọ nna na mgbawa dị ugbu a na-asị Chineke n'ime ụmụ nwoke anyị niile nọ ebe a, onwe onye